Ọrịma oge ahụ anyị ji adọkwa agba elu n'oge okwu akpụ n'ọnụ bụ oge ahụ anyị na-eji akọwagasị ụmụ okwu dịka o si ada ụda n'ala anyị wepụta ya ọnụ gị onwe gị na-ege anyị wee soro wee tinye ọnụ ya. Abụ m Chizzy Ajịbọ kene Igbo. Ndị be anyị ekene m unu dịka na-esonyere anyị kemgbe anyị malitere mmemme ụtụtụ ọma n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM. Anyị abịaghị ebe anyị ga-anọ wee tinye ọnụ n'okwu n'ihe gbasatara ndọrọ ndọrọ ọchịchị nke obodo anyị bụ Naijiria, ọ kachasị ka o si metụta ndị Igbo. Afọ m obodo bụ nke izizi n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM n'ọnụ. Ọrịma anyị ga-agbapụ ọsọ ozigbo mkpụrụ ụbọchị ole na ole gara aga ka ndị niile na-achị ala ndịda Naijiria nọrọ wee mee nzukọ. Echeta na ha emenarị nke mbụ na obodo Delta, mana ha nke nso nso bụ na Lagos ka ha nọrọ wee mee ya na Hausa na Lagos. Oge ha mere nzukọ a wee mesie ihe niile, ndị mmadụ wee bido wee nyochaba wee na-afụ ka esi mee ya na ka esi jee ya. Mana o wutere ndị ụfọdụ wutesie ike na ugbu a ndị ndịda na-achọ ịbịa dị n'otu, ndị na-achị ala Yoruba, ndị na-achị ala ndịda wee kesịa ji n'ume ike wee na-eje nzukọ a. Ụfọdụ abịago wee na-ekwuo wee na-asị gịnị mere o ji bụrụ sọsọ ofu onye na-achị ala Igbo nọ n'isi, onye isi bụ gburugburu ya bụ ọchị obodo Enugu Ifeanyi Ugwuanyi, n'ọsọ ya wa bụ onye si ọwụwa anyanwụ Naijiria wee jee na ndị ọzọ zijere mma. Ihe a na-ekwu bụ na ihe a gosiri na otu a ndị na-achị ala Yoruba ji kee ajị n'ume wee pụta wee pụsachie ike n'iji wee fụ na ihe ndị be ha chọrọ na ha mere ya, n'iji fụ na ha chekwakwa obodo ha. Ọ na-adịzi ka ndị na-achọ ọwụwa anyanwụ ejighị nzukọ a wee kpọrọ ihe. Ụfọdụ wee na-arụtụ aka wee na-asị na ọ dịzi ka ọsọ oche ha ka ha na-egbochi. Gịnị mere na ụdị ihe dị otu a ga-apụta ọ bụrụ sọsọ ofu onye jere, ndị ọzọ na-ezipụ ezije ndị mmadụ? Cheta na ndị ndịda ya bụ ndị South na ha jere sọsọ ofu onye ziri mmadụ, ya bụ aka na-achị Cross River bụ onye na-eso oje na ọ dị ka oziri mmadụ. Ndị mmadụ wee na-arụtụ aka na gịnị mere na ndị be anyị ndị na-achị ana Igbo ejighịzi ihe a wee kpọọ ihe, na ọ dị ka ha ejighị ya wee kpọọ ihe chachaa. Gịnị mere? Ngwa n'anya ha mere nzukọ na obodo Delta si na ha chọọ ka a na-achịgharị efi n'ala ndịda Naijiria. Ha kwụsikwara ya ike n'oge nke ha mkpụrụ ụbọchị ole na ole ha jere, mana ndị omebe iwu obodo Ogun na ala Yoruba eme ya ọ bụrụ iwu na agaghị afụ na ha chọọ dị ịfụ na onye ọbụla afụrụ chigarịrị efi na Ogun ugbu a na ga-ada ya nha. Emena ya ọ bụrụ iwu. Ha bụ ndị mbụ mere ya ugbu a iji gosi na ihe ekwuru ka a na-eme, na ha pụtago na ha anaghị ana azụ n'ihe ha kwuru. Ma ihe anyị ji ekwu ya bụ na ndị be anyị ndị na-achị ana Igbo dịzikwa ka achọrọ ka obi ndị achị ndịda ndị ọzọ daa mba n'otu ha ji. Ọ dịghị m ka ha ụfọdụ na-asị na ha ejisi ya wee kpọrọ ihe. Cheta ka nchekwa si akpọ afọ n'ala na ala Igbo ugbu a. Icheta n'Enugu ugbu a na ndị gbara ọkpụrụkpụ ọkachasị abụọ ugbu a dara ụda agbagbugasịrị. Nke a bụ mkpụrụ ụbọchị ole na ole, nke ọzọkwa mkpụrụ ụbọchị kpụrụ ofu izu agbagbuo mmadụ na-abụ bụ ndị na-ada ụda. Ọ ya bụ ihe anyị ji wee na-asị na tata na anyị ga na-ajụ wee na-asị ọ dịnụ ka otu a ndị be anyị ji jiri nzukọ ndị ndịda na otu ha si were ya na ọ bụ ihe ziri ezi na uneche
n'otu a na-abịa ekwute okwu gbasara nchekwa ala Igbo a na-akọ ya dịka ọ bụ akụkọ ndị ọzọ kpalụ ka ha zizikọ dịka ndị Yoruba si wepụta motikụ nke ala Igbo ndọrọ ndọrọ ya ekwuo ebe a onye ekwuo onye ekwuo unu che na ha ji nchekwa ala Igbo kpọrọ ihe ya bụ ndị na-achị ala Igbo ekwuola na ndị ndịda achọghịzị ka a na-achịgharị efi na ndịda mana abịa n'ala Igbo anyị chere na a na-ekwusi ya ike ndị ọzọ na-apụta na-ekwu ihe ndị ha chọrọ anyị ka na-ekwu ha na-eme iwu karịa efi dịka Ogun si mee ugbu a gịnị bụ ihe ibu n'obi dịka a ga-esi kwa onye ukwu wara maka na ndị mmadụ na-ekwu na otu ndị na-achị ala Igbo si were nzukọ na ịdị n'otu ndị ndịda bidoro ugbu a na ọ dịchaghị mma abụ m Chizzy mana ọ bụ nsọ m nọ ebe a anyị zuru ka ha ere ude anyị ga-atụtụ ngịga unu anụ n'ọnụ ajịbọ kere ndị Igbo what shot no cheta na unu nwere ike ite na Facebook wee jee kiri anyị wee mfụ ka anyị si dozie na afụ ka workshop na onwe ya jide ka nwa akwụkwọ ọ dịzi ka nwata akwụkwọ ọ dị mma unu nwekwara ije na Kpakpando TV na YouTube ugbu a na afụ ka anyị si eme ya anyị na-ekene ndị niile ọgụrụ anọ wee na-ekiri kemgbe anyị bidoro anyị ga-agbapụ ya ọsọ ozigbo maka na tata anyị chọọ ka anyị na ụnụ kpaalụ a workshop otu a ndị ndịda na-achị ọwụwa anyanwụ Naijiria si were njikọ aka na nzukọ a na-eme ugbu a na-eji fụ na ịdị n'otu dịara ndị ndịda ọkachasị ka ha si achị ndị Yoruba jere ndị isi ha wee jee ndị na-achị obodo ha ndị ndịda ya bụ South jere sọfụ onye bụ onye na-ejero mana na ọwụwa anyanwụ sọsọ gburugburu ọchị obodo Enugu ya bụ Ifeanyị Nwaogwu anyị bụ ihe jere ewego ebe anyị nọ anyị kwuo ya nke bụ kwuchie ike na nke bụ eziokwu bụ na ọchị obodo Enugu eji ihe gbasara ndị Igbo egwu na ebe ọbụla emere na eji anya isi maka na ihe ọbụla ga-eme n'ụchịrị n'ala Igbo na ọ na-echu ya ọ jighị egwu ma ọlị mana gịnị ga-emezi na ihe gbasara nchekwa n'otu ịdị n'otu a na ndị ọzọ nọ n'ala Igbo na ọ ga-abụ sofu onye na-achị jere ndị ọzọ ezi mmadụ zie ezi ha ji nchekwa ma ọ bụ ọdịmma ndị Igbo kpọrọ ihe Chizzy daalụ okwu a kwuru onwe ya o gosiri ka anyị si wee kwuru n'ezie mana ihe a bụ ihe na-eme ebe ọbụla ewere ihe nchekwa wee bupute na ọbọ ndọrọ ndọrọ iburu ya bupute n'ọbọ ndọrọ ndọrọ ewere ka esi eme ndọrọ ndọrọ wee na-esi ya ịma na eziokwu adịchara na ndọrọ ndọrọ ịma na kwuo ihe ka o si wee dị adịchara na ndọrọ ndọrọ mee ihe etu o si wee kwesị adịchara na ndọrọ ndọrọ aghụghọ dị na ndọrọ ndọrọ ikwu okwu asị dị na ndọrọ ndọrọ ha ewetego ihe a niile wee tinye na nchekwa onye ga-apụta kwuo okwu dịka okenye kwuo eziokwu ọbịazi ọ na ka a ghara isi na ya nwụsịrị ọhịa ha niile bụ ihe na-ebute ihe anyị na ha afụ o nwere onye na-eri nri n'ime ndị na-achị Igbo n'ime ndị gọvanọs o nwere onye amarọ nke bụ eziokwu o nwere onye amarọ ihe dị ya n'obi maka ihe a dịka eziokwu si wee dị na pụta n'ukwuo pụta mee si sowe gị n'azụ wefere etu gọvanọ ọtọm si ekwu ọ eziokwu mmadụ nche abụrụ ofu o nwere ndị okwu na-ekwe okwukwu o nwere ndị ada ekwu mana ha na-eme n'aka o nwere ndị na-ekwu na-eme mana abịa n'ala Igbo
o nwere ka ọka dị ma ọ bụrụ na ndị gọvanọs ndị Igbo niile jechara mitin anyị jere na mbụ wee soro ndị Igbo wee kwuo maka ngwa gị ihe mere ka ha jechara mitin anata ndị ugwu ga-ebido ha ga-abanye ọrụ kedu ọrụ ha ga-abanye ka a mara etu a ga-esi wee bịanyụọ ọkụ a ndị ugwu ekwugo n'okwu ọnya ike a nke ịfụrụ na ihe mana nke a na-eme n'okpuru a ga-eji iyi egwu a ga-eji mba a ga-eji nkwa ikwe nkwa a ga-eji ihe niile dị iche iche wee mee ka a mara ma ụfọdụ n'ime ha ga-ahapụ ebe a ha ncha niile kwu a ga-eji ihe a wee dupụta lapụta ndị a ga-arapụta ọnyanwa mere iji wee fụ na ụfọdụ na mgbe a bịara yie nzukọ nke Igbo na Lagos maka ihe etu nke izizi wee daa ụda wee tọọ ndị be anyị ụtọ wee wee ndị ugwu iwe ndị be anyị a na-asị ya gawa n'iru ngwa ebido onye ọbụla nwere onye o ji aka erukwu onye ahụ ọ bụrụ iyo ọ bụrụ ịba mba mana ya bụ ihe kwesịrị ịpụta ọ bụrụ na ebe eziokwu na-achị apụta na onye ọbụla anọrọ ana anyị kwuo nke bụ eziokwu na asịrị ehi na ehi bụ nsogbu anyị nwere etu esi akpa ya anyị asịrị ndị na-akpa ehi na anyị asịrị ndị na-esi akpazi na ehi akwa anyị na-eri anụ ehi ihe anyị na-ekwu bụ ka a ga-esi wee kpaa ehi ka ọ ghara imebi maọbụ ime ka egbuo mmadụ ma ọ wakpo mmadụ n'ike ihe a ka anyị kwesịrị ikwu maka onye a bụ ihe bụ okwu anụwa ya ka a bịa na-emezi ihe a na-emezi a ehihie nke ịbụọ ebe a ga-anọ wee gaa n'iru gbanyezie mgbọrọgwụ ụfọdụ maka etu ihe a m gwara gị na-abịa jekwuo ha anachizi azụ zie ndị mmadụ ịma onye ziri deputi maọbụ onye ziri onye nnọchite anya onwe ka ị ga-esi kwuo ikwuchagodu onye na-ama asa ebe ahụ kedu ị ga-ekwu na onye jere nnọchite anya mmadụ bụ an observer ihe ndị oyibo na-akpọ observer onye ka o jee geta ịnụcha ihe a na-ekwu ị ga-ekwu ihe ị ga-eme ka ihe ị ga-agwa onye ọzọ ka o mee amechi ihe o ji ewute na ụfọdụ na-ewe iwe na-asị na ebe a na-akpa ala ugbu a akwa ndị Igbo na-asịrị na ọ bụ ha ka ụlọ ka achịa anọzie n'ebe a ga-eje nọrọ ka wetazie nkwado ka ezibe ebe emebugoro ndị ndịda wetagodo nkwado ndị ndịda efọrọzi ndị Igbo ọsọsọ ugwu anyị ga-anọzi ebe anwa kuchiere ọnụ ndị Igbo ịhụ ka i wee fụ ọ bụ na ndị ntorobịa bido na-ekwu okwu dị aga ebe ndị ndu nọ asị na ha enwero nsọpụrụ na ha enwero nsọpụrụ mana okenye ada anọ n'ụlọ ewu amụọ n'ọgbere okenye jee riwe oke ka ezi isizi ụmụaka mee ihe a o nwe ka ya bụ ihe riri mperi na a ga-asị gị ị chọrọ ịbụ prezidenti mana ị na-ekwu okwu ekwugide ndị be anyị kama na onwe ha na-ekwugide ndị be anyị na-azọ prezidenti nkọ gịnị ga-eme ha mana kịtazi abịara ha afụ maka na ndị gọvanọs ndị nọt na-eje nzukọ ha jecha nzukọ ha pụtakwuo ihe masịrị ha onwere ndị be anyị ga-ekwu tinyewe ọnụ ya bụ ịfụgonu ka o si wee dị kịta ha bịaziri kwụrụ chi kwụsie ike kwuo uche ha kwuo ihe masịrị nke a bụ izizi ha na-ekwu ihe bụ uche ndị niile ha na-ekwukwa na-ekwu a na-eme maka na inyefe na ekwuchara ekwu ndị ogun emebe ozugbo ma ihu na onye ọbụla ejidere akpụrụ ya kpụchi onye ọbụla ejidere na-akpụgharị achịgharị efi na bịa emeghị iwu mee afọ na onye a ga-anọ na nga n'anya nke a ekwusi na oge dị etu a dị etu a ama agafe anyị onye ọbụla ewepụta iwu na be ha a sị na mkpụrụ ọnwa itoolu n'afọ a ya bụ Septemba mkpụrụ ụbọchị nke mbụ ejegokwuo ya na Septemba maka ka ọ ghara ịdị ime ọhịa bụ ihe mere na Amoteku agawa n'iru anyị abịa na be anyị ekwu ebube agụ anyị afọrọzọ ebube agụ ndị kwesịrị ibu ụzọ ije kpewa azụ ka ezi onye ga-ejere anyị kedu ka ị chere na ndị na-achị ala Yoruba ga na-aja afụtazi ndị Igbo na ndị ndịda onye ka na-ekwusị ekene dịrị
gọvanọ ugwu anyị etu o si wee jee ya bụ ihe kwuchitere Igbo ịma na onye nwa bụ onye isi ndị gọvanọ ndị PDP n'Enugu n'ala Igbo n'ala Igbo n'ala Igbo onye nwa ha dịkwa n'ọnụ ụzọ aka dịkwa n'ọnụ ọ bụrụ na ofu onye ma mmadụ bụ mana ihe na-achị ikwu bụ na o gosiri foto ọ bụrụ onye ebe njiri a na-eto ya na ojighị ihe gbasara Igbo egwu ọ bụrụ onye okwu na-aga ọsịsọ n'ọnụ mana ọ na-anọ na-eme nnọọ ihe o kwesịrị ime o si wee jee o nwere ihe ọzọ emechara n'Enugu ọ hapụrụ jewe ya bụ nzukọ maka etu o si wee dị mkpa jee wee nọrọ ebe anwa ewee kwuchi o tinye aka n'akwụkwọ na ihe anyị kwuru na ebe a ka anyị kwuru mana ihe na-achọ ikwu bụ ndị ejero ihe niile ha na-eme anyị na-afụ ha ndị anyị na-afụ ha ya bịa n'ihe gbasara ndọrọ ndọrọ ka m gwa gị hapụgodu PDP na APC onye nọ na PDP taa nwere ike nọ na APC echi onye nọ na APC nwere ike nke a bụrụ ihe ọbụla na ihe bụ ihe bụ kedu ebe ndị Igbo kwụ kedu ebe ịkwụ dịka akwa ịma na ndị mitin eje na Lagos ejere ya n'ụdị APC ma PDP ejere na ụdị ndị nọ na ndị na-achị na Naịjirịa ya bụ nwa amara ihe ndị ejere ka ha ga-asị nọ ndị PDP kpọrọ otu na ha bụ APC ka ọ ha ga-asị nọ ndị APC kpọrọ otu na ha bụ PDP nọ ya mere ha ma eje anya kịta anyị achọrọ ihe dịka n'ọpati ihe anyị chọrọ bụ mana onye na-eme ndụmọdụ na-enye na ka o si wee masị mbụ onye ọbụla na-eme ihe gbasatara ihe gbasara ala Igbo ị na-eme ya ka oge si wee butere anyị udo na-eme ya etu oge si wee butere anyị ịfụnanya na mmekọ na nnọkọ anyị na ndị ọzọ maka na obodo anyị a ka ngwa gị Chizzy anyị echego m ya chee ya ọfụma cheruo ya n'ime ana afọ m obodo anyị a dị ezigboto mma nnọọ omume anyị were etu anyị kwesịrị ịnọkọ ọnụ wee nọkọ ọnụ ọ dị obodo ka anyị ga-eme ọfụma na mba ụwa ọ bụrụ na Afrịka ga-eburu ibu ọnwa ajụjụ m chọrọ ịjụ maka na ngwa ngwa ndị na-achị ndịda n'obodo anyị bụ Naijiria mechara enye bụ nzukọ ndị isi na ndị ukwu na ọnọkọ ndị ugwu wee pụta wee kwuo okwu n'otu aka ọkwa ka onye kwuchitere ọhaneze ndị Igbo pụtakwara bịa kwuo okwu n'ofu nzukọ na-achị ndịda obodo anyị bụ Naijiria nwa mere ndị ugwu pụtara wee kwuo sị na ka o si dị n'obodo anyị bụ Naijiria na ihe a na-eme bụ ọchịchị onye kwuo uche ya demokrasi n'otu aka acha ghọrọ onye ga-achị na ọ bụrụ onye nke achị ata ata echi enyefe onye ọzọ ya na bekee rational a sị na ọ bụrụ otu aka acha eme onye ọbụla ga-abụ onye isi ala obodo anyị bụ Naijiria n'otu akwa ka ndị ọhaneze anụ na-ekwuchitere ndị ọhaneze pụtara bịa kwuo si na afọ juru ha ka ndị na-achị ndịda obodo anyị pụta onye ga-abụ onye isi ala ya bụ na ndịda wee na-asị ha na ọ ga-amagbu onwe ya ma a sịzie na ndịda ọwụwa anyanwụ obodo anyị wee họpụta onye ga-achị na ọ ga-amagbu onwe ya na ha ga-anabata ya ọfụma na ha kwụ ha n'azụ nke a nwa mere nso nso a abụrụ oge izizi ị na-anụ na aka na-achị ofu steeti pụtara wee zie mmadụ ya ji nọchite anya ma nke na-eme n'obodo anyị Enugu ebe a mgbe a na-eme nke niile a na-eme maka ebube agụ anyị ma aka na-achị steeti jụ na ha ma mbịa ma ndị zitere mmadụ ma ndị jụ na ha ma mbịa esemokwu dị n'etiti ha ka m amarọ wee na-ajụgo kedu ọghọm nwere ike ịdakwasị ndị Igbo ọkachasị anyị nwa bụ ndị Igbo kpọmkwem nọ na steeti ise nke ọwụwa anyanwụ obodo anyị bụ Naijiria ebe ọ bụ na aka na-achị steeti dị iche iche ma ha jụrụ ajụ ma na ha ekweghị ma ọ na esemokwu dị n'etiti ha mere na ha da-apụta ịbịa kwuchite ọnụ anyị n'ụdị ka nzukọ dị otu a na mbido ka ntụtụ ọnụ na ihe ndị ugwu kwuru na iji saghachi okwu ndị ndu ndị ndịda kwuru gbasara etu a ga-esi wee mee ọchịchị onye ga-esi etu asị na ebe onye ga-achị ga-esi pụta ndị a
bụ ndị o doro anya ọfụma ka ha si achọ maka onwe ha na-ele anya n'azụ. Ha na-ekwu kịta na orugo mgbe ọchịchị ga-esibe ha jee ebe ọzọ ebido na-eruteziri anyị na ọchịchị onye kwuo uche ya bụ onye ọbụla pụta ebe ọbụla esi wee onye ọbụla zụtanwuru ya ya zọrọ ya. Mana ifugo ha nwere efugo ma etu iwu si wee kwu ma etu esi wee hazie ya bụ na onye isi nwụọ onye na-eso ya n'azụ anọchie. Onye na-eso ya n'azụ bụ President Jonathan, Vice President Jonathan mgbe ahụ. O nwere ihe ndị agha emefọrọ ka a napụ Jonathan ka ọ ghara ije. Gịnị bụ isi a? Ha asị nọ ha maka ọchịchị Iro. Ama mmana ihe chọrọ ikwu bụ na ọ masị ha ha anabata na ọchịchị nwere ebe ọ na-eje, mana ọ masịrị ha ha asị na onye ọbụla zọwa. Ihe na-achọ ikwu bụ na ọkwa ha sịrị na a napụrụ na ka ndị be ha nọzuo 8 years onye aka nọ. Onye a mere eji wee necha anya Buhari ejewe ka Buhari jewere ọnọ 8 years o ruo mgbe ọ ga-anachite azụ na ndịda. Mgbe abịa na ndịda a ga-enyowa anya na etu emewa okwu ka esi eme akwụ nọ na South East abịakwuo ihe a. Mana abịa n'ihe Ajebo jụrụ dịka ọghọm dị na ya bụ na ọ bụrụ na ụmụnne adịghị emekọ n'otu, ọ na-enye aka ime ka ndị si n'iro bịa wakpo ha. Ọ bụrụ na anyị adịrọ n'otu na-ekwu ofu okwu soro ofu ụzọ, ihe ọ pụtara bụ na anyị ga-anọ na mgbasa n'ịpịasa n'ịkụsa. Anyị ama dị n'otu kwuo mewe ihe anyị kwuru, maka na ihe ọ na-egosi bụ na ụfọdụ n'ime ndị a na obi ha anọrọ na be anyị, obi ha nọrọ n'etu esi wee chọọ ka ndọrọndọrọ ọchịchị a wee masị anyị. Ọ ya ka isi ka eweta ihe a maka na dịka eji alụtụ aka ndị ọha na eze ekwukwana na ọ kwesịrị ịbụ ndị Igbo agajikwa nzukọ ndị ndịda bịagwegoro ofu ya bụ ndị ndịda niile ma ndị Yoruba ma ndị ndịda ma ndị Igbo sisi ka emebe nzukọ ndị na-achị ka mara ka a ga-esiche ya. Oluzi ebe a ga-akpaba ebe ndị Igbo ga-ekwuye chimchim wee kwubezie n'ọhawa ndị na-achị ala Igbo eji ozi wee na-ajụ iche na ndị na-achị ala Igbo a ha bụ ọdịmma ndị Igbo n'obi. Ọ bụ sọsọ ọkwa ha na-azọ dịka isi rụtụ aka na-ewe ike ọ bụrụ na akpọbago ha n'ugwu ma ọ bụ ndị so tinye ha n'ọkwa agọbago ha si ya nekwa na ha hapụgodo ihe a na-eje ha wagwu ha tinye ya n'ọkwa. Ọ bụ oche ha ka ha na-azọ ka ọ bụ ana Igbo ka Igbo wee dị ma dịka ndị mba ọzọ si azọ ndị Yoruba ndị South South ha niile na-ejikọ aka ugbu a wee na-apịachibe ha azọ ndị nke ha. Ajụjụ anyị na-ajụ m Jos ka nza mana onwere onye amarọ onwe nwoke be anyị ọ na-agụ mmụọ pịta mana ofu onye anyị na-akwanyere ugwu maka etu o si wee mara ihe, Dominic Agbaeze. Ọ sị na okwu gbasatara ya na ya na-anọ ya nso. Na okwu gbasatara ya na ya eche ka a kpọọ ya na ya ga-anọ ya nso. O nwekwara onye ọzọ sịrị na-abịa n'ihe pati na politiks na a na-asị gị pụọ ịnabami achụpụ gị ịnachi azụ, achụpụ gị ịnachi azụ, ha mechie ụzọ. Ọ bụgodoro na ị ga-esi n'elu ụlọ banye sikwu ya ka ị na-anụ, maka na onye anọrọ ada amakwa n'ihe ebe e kwudobere okwu. Ijero kedu onye ga-ekwuru gị? Mmụọ ga-ekwuru gị. Asị ngwanụ ịtụọ ka anyị mee ntuli aka ihe maka na ụdị ha ekwucha asị kedu ndị kwadoro na ndị akwadoghị si ntuli aka dịka emecha nzukọ ha ya aka n'akwụkwọ. Ọ bụrụgodu na onye nnọchite anya gị ga-etu aka maọbụ ịbịanye aka, o nwere ihe karịrị na gị na onwe gị nọ. Ụfọdụ ka m gwa gị ihe mere ya egwu na-ekwesị na ịnakwa ifu na ya ejero ime abụnụ mmadụ bụrụ mmụọ ịma anọ na mmadụ na-eme mmụọ maka ha chọrọ ka ha plizie ndị anwa pliz kwa ndị be anyị omechasị na ọkwịpụ na m ejero mana o merụsị ndị be anyị ejero m mana ezigara m mmadụ. Kedu ihe ọ pụtara? Anyị chọrọ ka ndị be anyị mata ọ bụrụ ụmụaka bịa na-enwe ọnụma n'ebe ndị okenye nọ a na-asị na ha enwere ezigbo ọzụzụ na ha enwere na ha da akwanye ugwu
akwanyere ndị okenye ugwu mana ha mara ụdị iwe ndị okenye na-akpasu. Ama m na ndị ntorobịa na ọ bụrụ oge niile ka a na-eji ọkụ obi ha eme ihe, mana gịnị kpatara na ime eje kedu ihe dị mkpa a ga-ekwu maọbụ mmadụ ga-achọ ya ndụ maka ya bụ ndụ, maka ihe bịara na igbu gị isi gị, ihe bịara na ndị ọnụ gị, ihe bịara na ebe ị ga-ebe nna gị ana unu, kedu ihe karịrị ya? Amechi, ihe a ji ekwu ya ugbu a bụ na ndị Yoruba na ha ejikọ aka na-alụbe ha na-apịa chi ya. Icheta ofu onye n'ime ha pụtara na ya chọrọ ịzọ ọkwa Naijiria, ya bụ Ahmed Bola Tinubu. Olu echi kịta ndị Yoruba rụcha ọrụ wee wepụta onye be ha akwadobeze ya na a na-emegide ha. Gịnị mere a na-ewere ọchịchị ihe mmadụ ebe ndị ọzọ nọgoro kpaba nkata, asị unu bịa n'ebe a ga-anọ kpaa nkata, ọ bụziri ijezi nzukọ. Onye ndu bụrụ onye ga-apụta ofu onye ọbụla ga-asị na akpọta gị n'ụra asị gị Chizzy kedu onye bụ onye ndu ndị Igbo. Nwere ihe kpatara ya bụ na onye ọbụla chọrọ ịbụ onye anwa. O nwere onye n'ime ha bụ ndị isi anwa ọ ga-amasị ka ọ na-eso eso. Ka m gwa gị na mmadụ bụ onye isi bụ na o nwere onye ọdụ. Ewepụ onye ọdụ, nwere onye ga-abụ onye isi. Onye ọbụla ama anọ n'isi. Ịbụ na onye isi adịrọdụ mfe, ntaramahụhụ dị n'ime ya, mana ọ maka na ha achọrọ ịbụ ezigbote onye isi ga-ata ndị mmadụ afọ bụ ụdị ndị isi ya na-achọ. Ndị isi ga na-akụta akụnye n'ọnụ, ndị isi ga na-achọ ka onwe ha. Ọ bụrụ na onye isi na-atara mgbe gịnị mere ndị ụmụaka ji esoro Nnamdi Kanu? Maka na ọ pụtara gosi na ya a na-ekwu ihe a na-anụ. Ọ pụtara gosi na ya kwadoro kere nkwụcha bụgodiri iwe isi aha wee dosa n'ala maka ihe a na ya ga-eme ya. Etu a ka esi eso mmadụ. Ihe na-akpata ya bụ ike obi. Ọ bụrụ dịka etu ọgwụ anyị si wee jee Lagos wee soro ndị a wee kwuo ọkwa ọgwụ a na-ekwu na o nwere ebe ijara na-etu ya etowu ya echi kịta onye nwa ọzọ oje ndị ọzọ gba ọsọ oje etowu ya echi kịta asị ọgịnị asị etu a ka ndị mmadụ si eme onwe ha ka ha bụrụ ndị mmadụ tụkwasịrị obi. Eji ebe ndị Igbo Development Union na-eme mmemme onye wee na-eto ka o si akwado na-enye aka maka ihe ọbụla gbasara Igbo. Onye sokwa kwukwa ya bụ aka chịbụrụ Ebonyi, ya bụ Sam Ego. O kwuru ya wee too ya ọfụma sị na ihe ọbụla gbasara ma ime nzukọ ma ịbịa ebe a ga-eme nzukọ na ọ na-akwado ihe gbasara Igbo ọfụma. Mana Amechi, ihe a anyị na-ekwu maka na ndị mmadụ chọrọ itinye ọnụ negodu ka esi eme nchekwa ala anyị na ka nchekwa si akpọ afọ n'ala ugbu a ma n'ala Igbo. A na-ekwu ka ha jikọọ aka ọnụ weta otu ga-echekwa anọgide ebube agụ, anọgide na ha ga-eme, anọgide na ejire na-eme ndọrọ ndọrọ. Ndị Yoruba emego nke ha aka na-eme mee iwu ga-achụ ndị a ụkwụ elu ala. Ihe ji nke ọzọ mana kemgbe ihe a na-abụ ndị ọmadụkwa na onye na-achọ na dịka isikwa na ndụ bụ isi na ndị a na-eche ndị a na-achịla ekwesịrị ọ gbasara Chizzy ka m gwa gị ụfọdụ n'ime ha banyere n'ọkwa dịka na ụdị ije jekwuru ndị ugwu a ka e nyere ha aka banye n'ọkwa. Ụfọdụ enyere ha kọndishọn, ya bụ etu ha ga-esi wee ọkwa ị ga-eje nekwa ihe ị ga-eme, nekwa etu ị ga-esi wee ejekwana ebe emekwana nka emekwana nka. Ụfọdụ n'ime ha nọ n'ụdị agbụ a kịta. Ndị ugwu fọrọ amoteku ka ihe ehiri hie ha. Ndị ugwu na-afụ ebube agụ ka ihe a na-ehi ehiri ha. Mana ndị ugwu echefugo na Hisba, ya bụ ndị uwe ojii sharia ha nwere, na ndị Igbo adịghị eje ụka ha, mana ha bịa ha ewere iwu ya na-amanyere ndị Igbo ka imetụ masịrị ha na ha si na ha da anwụ mmanya, mana onye Igbo ama anwụ mmanya anwụ mmanya mana anyị si anyị niile bụ Naijiria. Ị na-anụ ya na-agwa gị ya bụ ha ga onye ọbụla na-asọpọtụ dịka ebube mgbe asị ka eme ya asị ya gị nwa anyị nyere aka ka ọ banye na-achọzi iso ka ha kpaa ihe ịma agwa ha sị ha mba ka ngwa o nwere ihe mere n'akụkụ be anyị nyaa o nwere mgbe anyị ṅụrụ mmiri
anyị esigide ọnwụ etinye anyị mmiri ndị ọzọ mmiri gafere na nke ha ejere sete a bịa na nke anyị ka ha sere na nke anyị mmiri ya merutezi na be anyị anya sị ha mba onwe ihe ha na-eji eme oyi itinyere m n'ọkwa m ga-agwa gị sị gị mba n'ihe a bụ ndụ bụ isi ọ bụrụ na nsị anyị ị na-azọ maka ndị be unu akwụ mana ide akpa ehi ọ bụrụ ide aba n'ọhịa n'ọka ndị na-akpa ehi na-aba n'ọhịa mụnwa adụmaba n'ọhịa adụmaka ugbo mana ndị nke na-akọ ugbo ihe na-achọ ịgwa gị bụ etu isi wee chọ ka ọ masịrị ndị be unu ọkwa etu ka ha si wee chọ ka ọ masịrị ndị be anyị kedu ihe anyị ga-eme ihe anyị ga-eme ka ọ dịrị onye ọbụla mma dị anyị ehi anyị chọkọ na-akpagharị adịrị anyị mma nya ka anyị na kwuo ya kedu ụfọdụ n'ime ya ga-agwa ha ụdị okwu ahụ a sị ka ihe mitin agba ọsọ ajụjụ m ekpu tupu anyị emepe ekwentị maka na ndị mmadụ akpọwago ori ka anyị tinyegodo anya n'ihe gbasatara nkwado na ige ntị ka o si dị kịta anụnwa n'ala Igbo ọ dịghị ka ndị na-achị obodo dị iche iche na ọdịda ọwụwa anyanwụ obodo anyị na-ege ndị ha na-achị ntị nyanwa bụ ajụjụ m nke izizi. Nke Igbo bụ anyị nwa bụ ndị a na-achị ọ dịghị ka anyị a na-akwado ndị anụnwa na-achị anyị maka na ịma na ihe anụnwa a na-ekwu kịta anụnwa bụ ọchịchị onye kwuo uche ya na ndị a kịta anụnwa abịa na ọchịchị onye kwuo uche ya na anyị nwa bụ ndị tinyere ha n'ọkwa site n'ibinye aka mana ọ na-azi ka ọ ibinyecha ka onye ọbụla agbachizi nkịtị wee na-ajụ ndị anụnwa na-achị anyị bụ ndị a na-achị anyị a na-akwado di ha ọ bụ na anyị na-akwado ha kedu otu ọ bụ na anyị na-akwado ha kedu ihe mere na anyị na-akwado ha na m ga-aza ajụjụ anụnwa ọsịsọ mbụ bụ na ha na-anụ ihe anyị na-ekwu mana ha na-ege ya wee na-arụ ọrụ bụ ajụjụ ọzọ ọ bụrụ ịnụ ha macha ihe ndị mmadụ na-ekwu ha na-anụ mkpu ndị mmadụ na-eti nọọ na ha eji eme ihe mana ọ bụ na ha chọrọ ime ihe o nwere ihe bụ ihe na-ajụ na ha ma eme ihe a dịka etu o si wee mmasị ha na ụdị n'ọhịa ha ga-eme ka ha nweta ihe a na-achọ maọbụ na ọ ga-eme ka ha ghara inweta ihe a na-achọ ya bụ nke mbụ. Nke ịbụọ bụ ma ya na-akwado ha anyị na-akwado ha etu anyị si akwado ha bụ na anyị na-etinye ọnụ ka ọchịchị ga-esi wee dịrị obodo m maka ịkwadoro onye na-achị gị onye nwa na-achị gị ị ga-akwado ya ị ga-enye ndụmọdụ ọ bụrụ na anyị ji nọrọ ala na onwere ihe anyị na-ekwu onwere etu ha si masị anyị na-ekwu ọ na-ada akwado ha mana nkwado anyị na-akwado ihe na-ebute nsogbu bụ na ha ada aga etu anyị si wee chọọ ha ada aga etu anyị si wee chọọ ha ada emere na ihe anyị na-ekwu mitin jee kwuchite anya anyị jee nọchite anya anyị kwuo uche anyị o nwere gọvanọ gasị na ya marọ ihe ndị ọ na-achị chọrọ go there and speak for us if you didn't go. 09097711009 maọbụ 09023111009 ị nwekwara ike ịkpọ na 07050791109 ka ị wetie ọnụ ya. Anyị na-ekwu otu ndị na-achị ala Igbo ji ejisi ike wee sonye na nzukọ ndị na-achị ala ndịda na-eme ugbu a nke a mere nso na Lagos. Ọsọ aka na-achị obodo Enugu ya bụ Ifeanyi Ugwuanyi jere ndị ọzọ ziri mmadụ ozi ekwubezi okwu unu afa gị na-ebe ishi akpọ ihe a ka bụ ụtụtụ gwa ya afa gị na-ebe ishi akpọ ana m ata na-efu ọ maka ọkwụ na oriri ndị anyị nwere na be anyị ekele dịkwala gburugburu nke gere ege otu aka ha si ufe nyere ha aka na-abụ nti gị nkere nwanụ nọ anyị n'ihe otu akịta na ọka njọ ịhụ na onweghị ya ga-eme ichekwa onye na-aga ma ọ na mgbago ugwu ọ bụrụ ihe nke ndị gbutu ka a ga na-ege ntị anyị na-aza na ndị be anyị jiri ma ọ na onye be anyị na-achị ịhụ na ya mechechete imi na ihe ya ruo ọ natakwa ebe a ihe n'ebe a na-eto olu ya dọkwara ndị anyị si n'anya ma bụ ndị ndu anyị ọ ka bụ ka anyị lewe anya ma nga ga-esi otu obodo anyị na-azụ afa gị na-ebe ishi akpọ ọ dị mma echeta na okwu anyị atụ ya bụ echiche nke ha ọkụ wee dị mma. Afa gị na-ebe ishi akpọ ebe ka isi akpọ ngwa tinye ọnụ n'okwu
ụmụnne m na-agbalịara n'ihe na-ekwu ka a na-ahụgo okwu Nnamdị Kanụ na-agwa anyị oge ọbụla na ndị na-achị anyị adịghị anọchite anya ọfụma. Ọ na-aba na-eti na-eme asị na ọ na-akparị ha. Ihe mkparị ọ na-akparị ha, ọ na-ahụ fa ọ na-ahụ ihe na-emenye n'iru. So ịhụgo onye ya nụnụ na ndị ha na-anọchite anyị jee na-ekwuchite ọnụ anyị ha ala azụ. Echi na ụfọdụ ime ụlọ kwuru echi na ndị Yoruba jikwa aka ọnụ jikwa onwe ha ọnụ wepụta ofu onye sọpọtụ ya asị na anyị na-ala azụ na ihe a na-eme. Ọmago na-anwụ na adịghị aha reprezentị anyị ọfụma. Daalụ. Unu na-ekwu ọfụma. Daalụ. Cheta na ị nwere ike ije na Facebook ka ị wee zite ozi nke gị. Nwekwara ike ije na Kpakpando TV na YouTube gba ka ị wee kirie wee zite ozi nke gị. Ọ bụ 09097711009 maọbụ 09023111009 maọbụ 07050791009 ka ị nwere ike iji wee tinye ọnụ. Ọ dị mma ka anyị were okwu. Afa gị na ebe isi akpọ? Ekelekwa gị. Onye kacha ebe ka isi akpọ? Gaa n'iru. Ihe nchọrọ ikwu bụ na ndị a na-anọchite anya anyị ọ dị ka ha na-abụ anyị rọpụtara ha ilu ebe anyị uche. Ọ bụrụ na a na-eme uche anyị nke nke bụ na ya ekwesịrị ibi ebe anyị ekwu maka anyị nwa oluzi maka anyị edebe onye afọ ọ bụrụ ọzọ gburugburu uche. Ọ na-abụ na aka anyị esi na-anọchite onye anọ bụ onye anọ ihe nọọ na ịmazata nwa ọnụ ebe ahụ. Onye na-ekwu bụ ọ bụrụ na abụdịshọ na ama na a gara anọchite anyị ga na-eji anọchite anyị n'ihe ọbụla a na-eme ihe ọbụla a na-eme. Atụ na mmadụ ụzọ gọvanọ bụ gọvanọ ịbụ gọvanọ na Enugu onye nke ọzọ bụ gọvanọ na Nọọsụ. Ị na-agba mbọ na-ebufe ndị onwe na-ebufe ndị ebe nkelekwa m. Daalụ. Afa gị na-ebe isi akpọ? Ekele gị. Anyị na-ekele gị o. Afa m bụ Dele isi igwe ụgbọ ọka Amangini. Ọ ka iwe ọfụrụ ebe ahụ anaghị ekwu ekele dị gburugburu n'ọzọ ebe eje ije ahụ. Ebe ndị ọzọ na-eme ebe egwugo ya na-atụ enwere ibe ọzọ dị ọhịa egwu aghara ikwu iji gburu na mgbe aba ije pụtara. Ekele dịrị Olisa na anyị ga-enwe ka gburugburu ya soro jee. Onye ndị okenye dinye mmadụ na otu na onye ahụ n'ọba ya bụ gọvanọ ọma ndị ibe na-eje ibe eje. Enwere okwu dị n'ime ibe ahụ m na onwe m ga-atinye n'ụlọ okwu ibe ahụ Nnamdị Kanụ nna anyị gwu na gwa anyị mara ibe onye ndị anyị na-eso mara ndị a na-atị ebe onye ndị Yoruba eje nke ejechie akpa oludie mgbe ha jere the first one akpa nke akpa oludie the second one onye ọbụla dọji bachie dọbata ndụ ya na ọsịa ga-eje buru ibe a. Ekpere m ụnụ nwa bụ ndị nọ na studio ụmụnne m. Daalụ. Ọ dị ka enwe ndị nọ na Facebook. Ị nwekwara ike ije na Facebook ugbu a ma na Kpakpando TV na YouTube wee jizite ozi ka anyị ọ dị maka anyị na-ewere okwu ndị na-anọ na Facebook anyị na-abịakwanụ. Afa gị na-ebe isi akpọ? Gwa ya afa gị na-ebe isi akpọ. Ebuka ebe ka isi akpọ? Ebuka ebe ka isi akpọ? Anaghị ha bụ ihe na-ebute ojije ka anyị bụ ụmụntakịrị na-akpanye ọchịchị anyị n'ihi na ndị ọchịchị anyị hụrụ otu ha nọ n'anya karịa ọlafi ha lụọ ọlụghị ihe ha lụọ. Afọ m ihe mmiri njeji wee bụ n'ihi na ịchọrọ ije seneti 2023 n'ihi na ikwere gị nkwa nyebi osote onye isi ala ka dị mkpa karịa anyị onwe anyị. Ka ngwakwa gị eziokwu ọ bụrụ ihe a ndị a na-azọ ọ bụrụ na emecha ha azọta ya a na-akwadokwa ka e were ya gawa ala Yoruba maka na ọ na-egosi na ndị Igbo ọdọ ha mkpa. Adọkwa ihe ha dị ojije ka Nnamdị Kanụ ọ na-ewe iwe ikwu okwu ọjọọ n'ihi na agwa ha
na-agbanye mmiri, ọ na-agbawa ubi. Atụmatụ ha na ka ha si eme obodo, ọ na-agbawa ubi. Ana ọ na-ewute, ọ na-adị ka a ga-asị na ha enwetaghị ọgwụgwọ isi. Daalụ. Anyị anaghị ihe kwuru ebuka, anyị nabatara ọfụma. Biko ewe ndị nọ na Facebook enwekwara ike ije na Kpakpando TV wee jekiri anyị. Nwaokoro Christopher sị na o si isi agụ wee na-ezite ozi ya. Ọ sị ị na-afụ na onye isi ndị ọha na eze na onwere ihe ọbụla bara uru okwu na anya bụ nzukọ. Nsọ ọha na eze jikwa nzukọ ndị na-achị ndị gọvanọ. Ogwụba Ndubuisi na-ekene anyị n'ụzọ pụrụ iche. Ikomi Ọhagwọ ọ sị Chukwu gọzie Solid 100.9 FM maka atụmatụ ọnụ anyị wepụtara na ndị na-achị ọdịda ọwụwa anyanwụ obodo anyị bụ Naijiria na-ere ndị ha na-achị na ọ na-ekele gburugburu n'ụzọ pụrụ iche maka ka o si wee chekwaba ọdịmma nke anyị n'afọ ya bụ Ọhagwụ Chris Ikomi na oshi ọha ndị agụ Eziagụ Local Government n'Enugu steeti wee na-ezite ozi ya. Michael anabata ndị mmadụ. Afa gị na-ebi iche ọ dị mma. Gaa n'iru. Gaa n'iru. Ọ dị ụlọ akabicha n'anya niile ọnụ, mana anyị na-achọ ịkọwa bụ anyị nwa ndị Igbo otu anyị si efe na Naịjirịa. O gosiri na anyị na-adụ azụ dịka ndị achọ ndị mmasị Naịjirịa. Asịkwana were obi ka eji chewakwanụ nke anyị chọrọ ịhụkwa ndị ọzọ alawa azụ ekiri asapọint na amamụ ebe a ga-esi afọ ndị Igbo kwa nwee ya mgbe ha bụ uru na Naịjirịa. Bikọsi ile anya ndị Igbo atala ahụhụ na Naịjirịa. Ọkwa ndị Igbo ahụ ndị ji Naịjirịa nwa Naịjirịa na-alụta onye Igbo ga-eje egwu awụsa rụọ skyscraper dị ala Yoruba rụọ ndị Awụsa ịnwa akpakpata nyere ha enye awụmụ na ahụ dịka ya na-afọ. So ihe m na-achọ ịkọwa bụ anyị nwawụ ndị Igbo tụpụziri ịyọ bak akọ nkata anyị ọnụ anyị niile abụrụ ofu. Ọ bụrụ onye a na-akọ onye a na-akọ naanị gburugburu ya. So ọ nwere ọgwụkwụ. Daalụ. Anyị na-ekene Michael anyị na-ekiri anyị na Kpakpando TV na YouTube. Onye na-akpọ gwa ya afa gị o. Akpagbu Enzo, a na-akpọ Pụmọka. Tinye ọnụ n'okwu. I like people that use fingers. Gburugburu asembere meeting bla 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 because onye na-ekwu maka aja mfe gọvanọ na-eji ndị mmadụ ụgwọ more than 31 months. A na-ekwu maka ya. Gọvanọ gasịrị ọ bụrụ onye Igbo. Ndị otu gọvanọ ndị Igbo. Emzo, ihe anyị na-ekwu bụ nzukọ ejere ka esi nọchite ya. Ịma na okwu anyị bụ ọ gbadaghị ụkwụ na ndị ji ụgwọ na ndị eji ụgwọ. Ịmana ụnụ nọ na steeti na-akpọ ndị ihe na-eme na North. What are they doing in the immediate environment? It's part of a conversation we see every day. Ọ dị mma, anyị na-ekwu maka nzukọ ọ bụrụ ihe anyị na-ekwu, anyị na-ekwu maka ka anyị si jee nzukọ anyị na-ewezi anyị eje n'ebe ọzọ. Mana alụ niile ndị na-akpọ na-atụ bụ echiche nke anyị na Solid FM maka na uche ya adịghị ya njọ. Afa gị na-eme isi akpọ? Afa gị? Ọ dị mma. Ọ dị m ka anyị ga-eji nwayọọ wee na ka anyị were ya. Afa gị na-ebe isi akpọ? Ekele gị nna, biko gwe ya nkenke. Nnamaka bụ gaa n'iru. Ihe gbasara okwu a ka anyị jikọta ọnụ anyị ọnụ ọkachasị n'okwu m na-arụ na redio. Ọ redio ndị mmeri Igbo mere ma ọ bụ nkiri ndị Igbo mere otu ọbụla si zie ị ga were obi ọcha na okwu ọma tiri ya bụ okwu ka a ghara ige nke iwu were mana tesentịrị ga-erute nso and okwu ahụ ga-etite ọ bụrụ maka na enwere nzukọ ga-eme ka anyị chefuo ọtụtụ ọrụ nwa ndị gọvanọ na-arụ ụfọdụ ndị ichie na-arụ. Biko ana m arịọ ọbụla ka ọ dịghị weleta ya ma dịrị ka anyị ga nchọgbugbo ụfọdụ. Daalụ. Amechi, na nchịkọta okwu gị. Nwanne anyị kwuru ihe o kwuru dị ezigboto mma, mana anyị ga-ekwukwa ka ọ si wee masị ndị be anyị na onye ọbụla bụ onye ndu ga na-eme ihe o ji wee bụrụ onye ndu. Nwa amadi na-eso gị n'azụ onye na-eso onye ndu
bịazịa na-eburu gị ụzọ onye na-ekwuru anyị ga na-ekwuchitere anyị onye na-ejitere anyị dịka ndị atụziri aka na elekshọn ị chọrọ ije House of Representatives ị chọrọ ije House of Assembly ije Abuja ị nọrọ ebe ahụ o nwere ime etinye ọnụ n'okwu ime eweta okwu a ga-ekwu nke a bụ ma ọ bụ onye isi obodo dịka gọvanọ nwere ihe ga-agbasa ndị obodo ọ bụrụ na ịma ọchịchị bụ ọchịchị ịnọ n'isi ịbụ onye ndu bụ ịbụ onye ndu ọ bụrụ onye a na-akpọ Ugoke na be anyị ha chịpụtara maka na ihe butere ihe a bụ ihe niile na-ada na ndịda na ka esi ndị na-echefu na ka esi abịa ejide a na-ejide na ihe niile si agwa o nwere ihe a na-ekwu maka ya gbasa ndị ndịda ji jikọ aka gwa anyị nwa na-agwa ndị ugwu etu a ga-esi wee hazi be ha anyị ha niile ebe etu a ga-esi wee hazi ebe anyị ime ekwu okwu ime ekwute ihe a ga-ekwu ekwute ime etinye ọnụ mana ị ga-ala ka ịbụ onye otu a ka anyị si atachizi ya na agbata nka cheta na ọkwa elekere ya anọ kpọmkwem mbụrụ oche n'oge ahụ anyị ga-eme ya n'ụzọ omenala otu a ka anyị si eme ya kwa ụbọchị Fraịde niile. Abụ m Chizzy Ani ihe niile akpara ebe a na ndị niile kpọrọ okwu ha kwuru bụ echiche nke ọ bụ echiche nke anyị na Solid FM ka ọ dị maka anyị na-ekwu anyị gbaghara ọnọdụ ugbu a emebe ụmụ ihe ndị ọzọ so ya ka ọ dị